isi arịrị egwu anụ mee arịrị egwu anụ nye aka ndị Lion Shop ndị akụ jiri tito dị jinjim n'ụlọ ọda jinjim ka ịbịa uru ala n'ebe n'ebe gburu igwe anya na igwe anya ejebe iwe o jebe iwe o jekwubelu ndị isi ejekwube ndị dị iri ha ozi igwe anyị jebe iwe ndị Lion Shop ndị akụ jisi n'ike kwadebe n'obodo mebe n'ime kara aka ọkụ ụlọ ka a na-eme anya mesibe n'ime ike ụlọ ọbụla n'igwe anyị rụrụ ọrụ ya ọfụma welitekwube tupu dị n'igwe o jere ka ọ gwa Chukwu na ozi ahụ ọ dịrị ya na ọ rụcha anya ya o jebere ka o jee ire o jere ire o jere ire ndị Lion Shop ndị agụ ndị rụcha anya jisi n'ike onye nwe bara unu ikpe onye mụrụ bịarukwala eze anya aka ọgbalitebe ibe ọrụ iwe ejebere ibe ọka ejebe unu na-ekpefu tụọlụ unu n'ise maka ojebe ibe o nwere ndị ojebe eluigwe jisi ike ojebe eluigwe jebelu ndị Igbo ala n'eluigwe ojebe ozi ojejejezi ozi edugoro ihe ma na-ewejezina ripọt oje eweje ripọt weje rizọt ka o siri weluje na ka o siri welu nwa mana ọ bụrụ ụzọ dochie igwe dochikwa eze welujebe eze nje adịo Chineke si n'ime tinye ndị nzọpụta